onye Igbo ka mụ nwa bụ amara maka gị nwa Delta bụ Igbo anyị niile bụ ofu because onye Delta asụ asụsụ onye Ọnịcha ga-anụ onye Anambra ga-anụ onye Imo steeti ga-anụ onye Abia ga-anụ onye Enugu ga-anụ na mmiri kewa eminiro na ya bụrụ ndị Igbo onye Igbo ka anyị bụ afa nna m bụ Okonkwo afa m nwa nọ n'ebe bụ onye bụchi ibe onwe ka o si wee zaa afa ndị Yoruba ka ọ bụ afa ndị Hausa ọkụ Igbo so na abụ m onye Igbo obodo ije n'ifuru onye Igbo ịbịa gbaba ọsọ Igbo bụ Igbo anytime anụ ndị mmadụ na-atụ egwu anyị because na anyị bụ ike ego anyị na-akpata nwa anyị na-amụta ọrụ aka anyị nọ n'ime ya we are strong people kama na ịbịa hapụzi ife chi nyere anyị ụfọdụ asị na fa bụrụ ndị Igbo ka ezi ka o si wee bụ onye ebe ka ị bụ ajụba ndị mmadụ kịta ị na-aza Okeke isi m na ịbụrụ onye Igbo ị na-aza Okafọ isi na ịbụrụ onye Igbo ị na-aza Mgboye isi na ịbụrụ onye Igbo onye ọcha ọ na-aza Mgboye onye ugwu Awụsa ọ na-aza Mgboye onye Yoruba na-aza Okeke ife a ka anyị ga-eme mama pụtara na Facebook bụ okwu kịta anyị ga-eme isi ya Over. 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 Ndiche. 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 Opera. Yeah. Opera. Yeah. I get back. Yeah. We have people that can carry up to 25 persons, you know. 25? Yeah, 25. For a cruise? Yeah, for a cruise. We have jet ski, we have normal cruising boats, all kind of boats. And this is Jupiter Lake too. From here down to the conference center where you can see two water boys. They cannot mix together. Yeah. Two water cannot mix. Even if you put them in a bottle, they can never mix together. Serious? Of course. Can we try it now? Of sure. Okay, let's do this. I've never seen it. I mean, yeah, we'll be bringing you that. We'll be bringing you that experiment. Yourself. Come and have fun with us. We have all kind of things. Everything you need is here. Wow. Is here. I love this. Umwimbo, now the super but I'm going to say, Ebaja, but the final na Ali. And never know Imo State. Some people need the market, right? All our investors watch us. People should come home. I'm not going to be Ghana for the past, about 2 weeks. Yeah. The king. Oh, Subrilo, your man. Your man. All right.